ụtọ ya mere anyị na-eji anọ ebe a wee were asụsụ Igbo wee na-agbasa ozi n'ụzọ pụrụ iche nke anyị batara na ya gwa bụ nzukọ ndị Igbo ebe anyị nọ wee na-akpata ọ ga-esidere anyị mma n'ala Igbo na-ekwu ka o si ada n'ala Igbo ọ bụ asụsụ yele ka anyị na-asụ ebe a ya anaghị agwa ya ọgwa ma ọlị. Cheta na afa mbụ Chizie Ane maka na abụ m Chizie Ane. Anyị ga-agbapụ ọsọ ozigbo n'isiokwu anyị nke ụbọchị taa. Afọ na-akwụ kwarapụ mkpụrụ ụbọchị ole na ole ka ọ fọrọ ugbu a ka afọ wee gụ ndị anyị na-agụ okwu bụ ụmụ Igbo niile, mana ọ bụ n'afọ a ka ụfọdụ na-eji abatagasị wee na-eme ihe dị iche iche, na-eme nzukọ dị iche iche. Mana ụdị nzukọ anyị ga-eme n'afọ a na ka anyị ga-esi wee mee nzukọ nchekwa tọrọ atọ, mmepe anyị edozi aba anyị bụ ihe anyị ga na-ekwu ka akụ ụmụ Igbo ga-esi wee rubere ụlọ ụlọ ọbazila anyị uru, bara ndị Igbo uru. Ọ bụ ya bụ isiokwu anyị nke anyị ga na-ekwu n'ụbọchị nke tata. Mụ na Obiora na ebe Obiora kene ndị Igbo. Ogbo Igbo ekene m ụnụ. Unu anụ ya. Ọ dị mma, Obiora ekene unu. Anyị ga na-ekwu ya Amechi Ugwuele nọ nso, ọ batakwa anyị na-ekwu ya, anyị na-atụkwa ya nwanne anyị nwoke ọkpọ anyị ọtinye ọnụ n'okwu, anyị na-ege ntị. Gị nwa na onwe gị ga-atịkwa ọnụ n'okwu na mba ọbụla ebe ọbụla ị nọ wee na-ege anyị ma ọ bụ na-ekiri anyị. Ụfọdụ na-abịa ọ na-eru n'afọ ngwụcha afọ otu a abịakwa alụ ka afọ ga-echi wee dị mma, abịakwa alụ ka a ga-esi wee mee nzukọ dị iche iche. Ụfọdụ ụmụnna dị iche iche eme nzukọ rie oriri. Ihe a ga na-akpa na oriri ahụ na ihe kwesịrị ịda na-eme na oriri ahụ na mmechi afọ a ka anyị ga na-ekwu maka ya, maka na ndị Igbo na-ekwu n'ebe niile anọgide asị na a na-emegbu, mana ndị Igbo na-anọ na mba ọzọ afọ kwụrụ afọ ka a na-emepe obodo ndị ọzọ. Isiokwu anyị wee bụrụ ka anyị ga-esi wee mee ka akwụ anyị ruo ụlọ n'afọ a, n'agbanyeghị ihe niile mere, ka anyị ga-esi jikọ aka mepee obe anyị, ezinụlọ na ndị nna, ndị ụmụnna, ndị obodo, ọrụ ndị otu mmepe obodo n'ime ime obodo dị iche iche, ndị isi ha dịka ndị a na-akpọ PG, kedu oke na ọrụ ha ịfụ na ala Igbo mepụrụ. Maka na otu a na-anata ugbu a ọ bụ ọkọchị ka a nọ na ya. Ụfọdụ obodo ka dị n'udo ejego wee na-ekpuru aja, jiri ike, jiri ọgwụ na mma na-asụchagasị ụzọ wee na-edozie obodo ka ọ dịkwa ka obodo ndị mmadụ bi. Mana kemgbe afọ mbọ one, kedu ka ha si gbaa mbọ ịfụ na ndị ọchịchị batara na obodo ahụ wee mee ka ebe ahụ wee dị mma. Ka ana m abịa Amechi Ugwuele anọgoro ya, onye na-akpọ ekele gị ọkammụta ọ dị mma. Oge anyị ga-atinye ọnụ rue etinye ebe ọnụ. Daalụ. Amechi Ugwuele kene n'Igbo. Igbo anọ m ekene unu, daalụ mma mmanụ. Na-anụgo ya mana a na-agba izu ụka ahụ erudi na atụtụ ngịga. Amechi, ihe anyị na-ekwu bụ na ile anya na-ewe ndị atịgasịrị n'obodo ka ha mepee obodo. Mmekọ ha na ndị obodo ha nọ na mba ji ego ka a ga-esi wee kpọrọta ndị agha, ka ndị agha ga-esi wee nata bịa baara obodo uru bụ ihe anyị kwesịrị ịda na-ekwu maka ya. Ana m abịakwa onye dị epi. Ọ dị mma. Amechi, kedu ịma na obodo anaghị abatagasị afọ na-akwụ kwarapụ oruo n'afọ ụfọdụ abatagasị mgbe na-ajụ ọrụ ndị ehibegasị, maka na obodo dị iche iche, ndị na-achị obodo dị iche iche wee ka esi hibe wepụta eze na-afụ maka omenala na ihe ọdịmma ndị obodo ahụ, nchekwa na ihe ndị iche iche gbasara obodo ebe ọ na-achị, wee were ndị dịka ndị otu mmepe obodo
were onye isi a na-etu ha PG wee tinye ha n'akụkụ ka mmepe wee na-abata. Otu a ndị mmadụ na-esi obodo dị iche iche wee na n'ala Igbo ugbu a, kedu ndụmọdụ ị ga-enye ha? Maka na nke bụ eziokwu bụ na ụfọdụ obodo kemgbe a tinyere ndị a n'ọkwa enweghị ihe a na-alụ, ụzọ adịghị na be ha, mmepe adịghị, nkewa dị iche iche bụ ihe na-abatagasị. Mana ka afọ na-akwụ kwarapụ ugbu a, kedu ihe ị chere na a ga-eme n'uche nke gị, ọkachasị ugbu a ndị mmadụ na-abatagasị n'obodo anyị na afọ na-akwụ kwarapụ n'agbanyeghị ka afọ a si dị? ịma na nwanne m nwoke daalụ. Chizi, ịma na Igbo nọ na mbụ na-emechi arụ. Maka oyibo bịakwara bịa ọkụnyekwu nke ndị oyibo, ndị be anyị amụtakwa ka oyibo si wee na-agụ arụ ha. Ọ bụrụ ndị oyibo kọwara ndị Igbo etu esi kejie arụ. Ndị Igbo ma ihe bụ otu ụbọchị, mgbe ọ na-ebido na mgbe ọ na-agwụ. Ndị Igbo ma ihe bụ izu, ndị Igbo ma ihe bụ ọnwa, ndị Igbo wee mara ihe bụ arọ. Ya bụ mgbe a bịara kịta na-eme ewee mmanụ na arọ agwụwago, ọ mgbe a na-eji ene anya, tinye anya n'ihe niile emere, gbakọ wepụ ka amarụ ife asị na a ga-eme mgbe arọ na-ebido, ka amarụ na-emere n'ime ya, mana ndị emerọ. Mana a na-enwe ndị a na-ezi ozi na ruru obodo ọrụ. Oge ahụ ka ndị ụfọdụ na-eji wee na-achịkọ ọnụ ihe ha mere ka ha ghara ọchịchị ha nye n'aka ndị ọzọ. Mana ka isi wee na-ekwu, ụfọdụ na-aza na ha na-arụrụ obodo ọrụ, o nwere ihe ha na-emere obodo n'onwe ha ka ha na-emere. O wee na-adị mkpa isi ha, kedu ihe unu na-eme, ka a jụọ ihe ha mere. Maka ebumnobi, maka ụfọdụ ga-apụta anọrọ n'obodo na-ata ndị ọchịchị, ndị gọvanọ na-ata ha ụta, mana a tinyere ha n'ime obodo, ewe ndị ekwesịrị na-ajụ ajụjụ. Mmekpọ ụzọ anyị a, kedu ka unu si ejere anyị ije ya? Eze obodo gị na onye otu mmepe obodo, kedu ka unu si eje ije ya? Ihe a ji ekwu ya maka na ugbu a na ha abata ebe nzukọ dị iche iche, emesịa onye ọbụla ejebe obodo ebe masịrị ya, ahapụkwa obodo dị ka ọ dị. Ị chere na mmekọ ndị a etinyere n'ọkwa dịka ha mepe obodo na ndị eze na ha ji ofu obi aga, ka o butere nkewa? Ọ bụrụ ihe ị ga-asị na ọ dị etu ebe niile. Ndị nkụ dị na mba na-eghere mba ndị abịa na be anyị. Kemgbe anyị bidoro họpụta ndị town union, maka na o nwere mgbe anyị nwere igwe ahụ anyị nwere, ka o si akpa agwa mechara. Ọ bụrụ na o tichara obodo anyị aka etu o kwesịrị iji, o nwere ike ọkpọ mmadụ onye a ma eje, maka na anyị ma na ọchịchị si n'aka ndị mmadụ abịa. Kịta anyị nwere ndị town union, wee nwee president general, wee nwekwa igwe. Ha ma na ndị obodo n'aka na ha mee ọfụma, akwanyewere ha ugwu, ekwe na-akpọ dike ka o si wee dị, ha wee na-eme ọfụma. Mana ọ bụrụzi mgbe ọ ga-abụ isi na ibu igwe maọbụ na ịbụ onye isi ndị town union, imewe etu o si wee masị gị, o nwere onye ga-agwa gị okwu. Kịta ọ bụrụ dị naanị na a ga-agwa gị okwu, mana a ga-asị ka ị na-ekwu maka obodo nke unu, iche na o zuru oke? Mba, o nwere obodo kịta m na-agwa gị, igwe si aka nne aga, president ndị town union si aka ekpe. Maka na ihe njikwa ya ndị obodo na nke ha si n'etiti nọrọ onwe ebe ha nọ, okwu naanị ụka anaghị enwe nsogbu, na-eme nzukọ ka a ga-esi wee mebi na ndị nke ọzọ, ewebe nkewa dị iche iche. Onye nke adịrị ndị igwe, ndị nke adịrị ndị mana ka m gwa gị, mgbe anyị nwetara town union, tupu ekwuo okwu onye ga-abụ igwe autonomous community anyị na obodo ndị nwere onwe ha, ma ọ bụ onye ga-abụ onye isi ndị town union anyị, president general,
ihe mere n'izizi bụ constitution ya iwu nchekwa obodo a na-esokwanezi iwu a anyị soro ebe iwu adịrọ ịmanụ na ndị mmadụ chọrọ ka anọ ọnụ ka abụ ụmụ anụmanụ. Ọ dị mma. Obiora n'obodo unu unu nwere ndị na-achịkọta ịfụ na mmepe na-abata n'obodo unu, ha na-alụ ọrụ ha dịka ha kwụsịrị ịrụ ya? Maka na ihe anyị ji ekwu ya bụ na ewe obodo na-agabu n'iru, ha were ka ha si aga n'iru wee na-achị onwe ha, ụmụ obere ihe na-abatara ha. Mana kemgbe ha bịa wee na onye nke a ga na-achị, na ha abịa wee eze mee ihe ndị ọzọ, ụfọdụ na-asị na kama ha ga-agaba n'ihu na ha na-aza na n'azụ. Nke unu na-aga n'ihu na nke unu? Na mbụ na be anyị mgbe anyị pempe, ndị na-achịkọba mmepe obodo bụ ndị town union nwee president general, mana anọkọtalụ n'onwe igwe. anyị nwekwara igwe, mana ndị ahụ bụ ndị maka na town union ahụ ndị nkuku nke apụta, ndị nke apụta, ndị nke apụta, o nwere ka a ga-esi eme asị na a na-akpapụ ha n'akụkụ, so ha ncha niile pụtazie a na-akpa maka ọganiru. Mana o wee ebe olu ọ dị ka ọ da alụzi ọrụ ọfụma n'onwe igwe, mma ihe gụrụ akwụkwọ eziokwu na ọ na-alụ na ebe a na-echekwaba ego a na-akpọ Samson Aneke, wee tụọ atụmatụ wee wepụta ndị ji ego n'obodo wee otu ihe a na-akpọ ya platfọm dị na ihe a na-akpọ ha. ihe na-achọ ịghọta ọ bụrụ otu ihe a na-ekwu bụ kemgbe mmepe ọ batabara dịka esi mmepe batawalụ ka ha kpọkọbere ihe ahụ, mmepe wee batawa, ụzọ adịghị aga ọ ka dị otu ahụ ugbu a? Ọ ka dị, ha na-emesie ike, anyị wee obi wee dị ndị be anyị so aṅụrị na mmechi afọ niile. Kedu ka ndị mmadụ na-abatagasị ugbu a, kedu ka unu si akpa alụ ya? a na-enwe mbọsị obodo niile na-agbakọ, a na-ewe ọgbakọ kpaa ka obodo si aga. Na mbụ a ga-ebu ụzọ wee kwụsị alụ, asị ka afọ ochi ndị na-ezu ochi n'obodo, onye ọbụla ewere akwụkwọ na mkpịsị odee dee ndị ọma na-ezu ori, o nwere onye ma onye na-ede, ewepụta ya wee gụchaa ya, afụ na ọtụtụ na-ekwu na ị na-ezu ori, mana ịbụ onye ori, asị gị gbadokwa anya na-ejidekwa gị n'ọkpa nkụgbu ka ya kụgbu gị, nke ahụ aga obodo adị mma, onye na-ezu ori. Wee kpabazie maka mmepe obodo, ndị na-anaghị arata ọrụ ụzọ. Ọ dị mma. Mmepe obodo a ọ bụ ndị ọchịchị ka unu na-atụ egwu wee na-emepe nke unu? Maka na ihe anyị ji ekwu ya bụ na ụfọdụ na-asị ịkpa ndị atinye ka emepe obodo, ndị nwere ike, ndị kwesịrị iche echiche hazie ka mmepe ga-esi bịa n'obodo ha. Ọ bụrụ na ndị obodo ka a ga-ejikọ aka ọnụ ka emepe obodo, a na-eche ndị ọchịchị ma ọ bụ na-asị gị oge niile ha na-akọ akụkọ na nke a jikwa na ihe ji ha n'obodo emepe ha bụ nke a na nke anọgide ejekpọgba ndị ekpere ka bịa kpee ekpere na ọbịam ji ha na ọmara mere na obodo adịghị mma. Kedu ka nke unu si aga? Unu na-atụ ego ka unu na-eje unu were mmekọ unu na ndị ọchịchị na-achị obodo Enugu, ha na-eji abata mmepe olu mee ihe unu chọrọ? O nwere ihe ndị be anyị na-akpọ furi ya na-eme, ndị zuru ya na-eme dịka ọkwa ụzọ, ewe ụzọ ndị bụ unu na-akwa ya. Ha nụnụ ndị a na-agwa gị ji aka ha na-akwa ụzọ. Gaghị na mgbe gọvanọ ugwu anyị bịara kwa aka ha na-eche mgbe gọọmenti ya eme ihe niile, o wee bụrụ na onye na-achị mmepe, onye isi mmepe obodo unu na ndị ji ego n'obodo unu dị na mma. Ha dị na mma, dị mma ọfụma na-ekwukwe, maka na mgbe ụfọdụ ndị obodo ụfọdụ gọọmenti emere kedu nke imerụ gọọmenti ịgba mbọ na iwere ike gọọmenti eme nke ha na-aga. Ọfọ ka m jụkwara Obiora, ka unu si eme nke unu? Ọ bụ mmepe na-abata n'obodo unu? Unu na onye isi ọchịchị maọbụ ndị ọchịchị Enugu ọ dị na mma? Ọhawa na ndị mmepe obodo, ndị otu mmepe obodo na-adọta mmepe obodo ka ọnụnwa na-atụ ụtụ unu ji emepe ya? Unu na-ezukọ kpọkwuo ndị
nke bụ eziokwu bụ na ha ncha niile abịa na be anyị bụ ohodo na mpaghara nke anyị bụ achara. Etu o si wee dị bụ na ndị obodo nwere ọtụtụ ihe na-akpa ha dịka ka o si wee dị kịta, onye aka na-achịkwa Igbo etiti bụ onye be anyị. Mgbe a na-ahazi ka a ga-esi wee mere obodo, o mere ndị a, o mere ndị, o mere ndị, o chetakwa ndị be anyị. Ị na-adị na-ekwu aka na onye ode akwụkwọ Enugu steeti bụ onye be anyị. Ọ nọ gọọmenti nso, ihe ọbụla na-akpa ndị be anyị, anyị eje takwunyere ya, o jee takwunyere ya aka na-achị obodo Enugu steeti bụ gọvanọ. Etu a ka ọ na-asị na-adị nwee obodo nwee mmadụ, obodo nwee ndị nọ n'ọkwa ọchịchị, ndị nọ n'ọkwa ọchịchị emewe ihe ndị nọ n'ọkwa ọchịchị na-emere obodo. Obodo nwee ndị mara nwere ọgụgụ isi, dịka a ga-asị na o ruo n'ịnụ ọgụ na ahịa daa, asị ngwa ndị ntorobịa. Mana mgbe a bụ na ụmụ arụ ọrụ, a ka na-eji arụ ya. Mana nke bụ nke dịrị obodo niile, ndị a ọ bụrụ na ya ga-atụ ego, o nwere akụkụ be anyị igwe na-arụ ụzọ ji rụọ ụzọ, gọọmenti wetara ọrụ debe ebe dịka obi si wee kwu na ebe a ka gọọmenti mapụtara ha ga-eje dobe. Ụfọdụ asị ngwa gọọmenti ụnụ anwago ka anyị tụzie ego gote mmanụ ụgbọala katapila ka o wee nwee ike rukwuo, maka na obodo ka ọ ga-abara uru. A na-eme etu ọ na-aga aga, ya bụ ndị nwere ịfụnanya n'obodo. Ọ dị ma ugbu a a na-atụ anya ofu nwanne anyị nwoke na-agbakwa mbọ ka kwuru ndị Igbo na-esi wee ruo ụlọ, Paul ọkammụta Paul Ngozi Emedolibe. Ọ bụrụ na ị na-ege anyị, ịgwazi anyị, ịkpọ anyị ka anyị na gị kparịa, ka ịgwa anyị ka unu si agba mbọ nke unu nwa. Onye dị epi, onye dị epi. Ọ dị mma, anyị na-atụ anya ofu n'ime ndị Igbo nọ n'ụzọ ije ka anyị mara ka ha si akwadobe ịbịa afọ na mmepe ọbatara n'obodo. Ihe eji ekwu ihe a niile bụ ka gịwa bụ nwa afọ Igbo mara na gboo nọọ ndị Igbo na-eji aka ha na ndị Igbo na-anọbe ha dozie obodo, na-edozi ya wee na-aga, jiri ịfụnanya wee na-edozi ya wee na-aga. Ọ bụ otu esi eme ya na gboo. Onye dị epi, ekele m, daalụ. Ngwa bee ya nkenke. Kedu ebe gị wasa akpọ? Kedu obodo nke gị? Ọ dị mma, ka e kuru si eme ya n'isi ụzọ. Ngwa daalụ. Ọ dị mma, anyị na-ekwu ka afọ na-akụ kwarapụ ụdị ihe anyị kwesịrị ịga na-akpa ka anyị ga-esi wee mepe ime obodo be anyị, agasị ọkachasị ndị ji ego. Kedu ka ndị a edebere n'ime obodo anyị si ka mmepe bataba? Kedu ka ha na ndị ji ego n'obodo ha ji akpa ịfụ na mmepe batara na obodo nke ha? Kedu ka ha na ndị obodo ji akpa ịfụ na ka o si dị na gboo na ọ na-abụ ọkọchị rue ndị obodo apụta jiri mma na ọgwụ ka ma echi si kwuo, a na-akwa ụzọ na-edozigasị obodo. Mana ugbu a ọ gbara ọfụ, e were igwe ma ọ bụ ụgbọala na-etiri ala na-akwa ụzọ. Ewekwana ka esi akpọta ha. Kedu ka ndị obodo ụfọdụ si eme ya na iji fụ na ụzọ batara n'obodo ha, ka uve ha na-akọ wee na-apụta ha na-eje ele ya, ka ahịa dị n'obodo ha, ma ọ bụ ụlọ akwụkwọ ụfọdụ dị n'ime ime obodo ha, ma ọ bụ mmepe ụfọdụ ebe e kwesịrị iwugasị ụmụ ihe dịgasị iche iche, ka ndị ụfọdụ wee fụ ụzọ wee na-abata n'obodo. Ọ ya ka anyị na-ekwu n'ụbọchị nke a ga-esi wee mee ya na ụbọchị ọkachasị ugbu a afọ na-akụ kwarapụ. Cheta na abụ m Chizie Ani
ị nwere ike itinye ọnụ n'okwu na ịkpa ịgwa ihe a na-ewepụ n'anụ wee rie ya mana anyị lee afịapụta anyị na-aga n'ihu abụchiza anyị na-abịa ndị grup m gwere na be anyị